Oji ụgwọ. Onye tụrụ ilu a na ọnụ eji biri ego abụghị ọnụ eji akwụ ya nwere nnọọ ihe ọ hụrụ mgbe ahụ. Ihe ahụ ọ hụrụ kemgbe ụwa akala njọ taa. Ihe ụfọdụ na-emela mmadụ ibe ha mere ha ji yie ndị ọjọọ taa. Ewere ọnụ ụtọ biri akụ, ịkwụ ụgwọ abụrụ ọgụ na mgba. Ọ dịrị na mkpa, agụ aghọọ nwa atụrụ. Mmadụ ga-eji gị ụgwọ werekwa ọnụ ọjọọ na obi ọjọọ sochie gị azụ. Ị na-elezi onwe gị, ọ dị ka ị dara iberibe ihe ijikwa obi gị mere mmadụ. Ị ga-eji m ụgwọ na-asụ akụ n'ọnụ, mbịa gị ụgwọ isi mbịa echi isi mbịa nwanne echi. Ọ bụkwanụghị na ị dara ụkpa, kama arụrụ ala agaghị ekwe gị kwụọ ụgwọ iji nwere onwe gị. Mgba gị ụgwọ gị asị na ọ bụ maka nwatakịrị ego iji m mere m ji akparị gị. Ijide onye elu ụgwọ ga-ejide onye ala ụgwọ. Emere gị eme ka o nwere mmụọ ji gị aka. Ịdị mma iri akụ nke gị, ndị ji ụgwọ ga-anwụọ. Ịzụ ahịa ga-ejide ụgwọ, ibiri ego ga-ejide ụgwọ. Ụzọ ọbụla isi gafee gị akpọchie, onye jụ inye gị ya onye ọjọọ. Oji ụgwọ, jisi ike, arụrụ ala gị ga-eju gị afọ otu ụbọchị. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdụnụ mma o.